Unu notice na issue between Fela family na Wizkid bụ ndị Yoruba. Unu notice that na that issue trend chara akọcha anya bụ ọnụ kpọcha anya bụ iyi drag cha ife niile afọ adragịrị. O nwere onye anyị fụrụ mmeri vidio wee na-asị that na ndị Yoruba fụrụ onwe fa n'anya. Unu echetara na the same show bụkwa onye Yoruba dragịrị powerful man of God onye Yoruba na-akpọ gị na Adebayo concerning na o nwere onye hiliri na ministry ya akpegide ekpere onye a nọrọ ebe ahụ nwa according to ihe Shehu kwuru. Unu chetara na ọ dragịrị that pastor afọ and o nwere onye pụtara na social media wee mere mụ na gị na-agba vidio na-ekwu na ndị Yoruba na-akwatu nwanne fa maọbụ na ndị Yoruba alọvụrụ onwe fa, mana such thing emekwara na side anyị. Ifo ndị ga-agbapụta n'iru akwụkwọ bido na-eme vidio na-agwa mụ na gị na-abụ na ndị Igbo afụrụ onwe fa n'anya, na ndị Igbo na-abring their brother down, na ndị Igbo na-agba ndị ụmụnne fa mgba because of gịnị na fama. Many people na-eme ife ahụ are feeding from your emotion. Ga-abụ mpụta ebe a na m agwa unu steady egezi na ụdị akụkọ afọ ya awụpụta mmadụ apụta na-eme vidio ọsọkwa ya bụ na onye Igbo na-ekwu ya sị gị na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Egezi na ụdị akụkọ afọ ife nji awụpụta ebe a na m agwa gị ya bụ dat na mụ ama na onwere any tribe nọ n'Africa ma ọ bụ n'ụwa mụ na gị na-abụ nọ nwere the kind of communion chain ndị Igbo nwe, the kind of community or communion chain ndị Igbo nwe. Ọsọsọ ndị Igbo ga-abụ na mmadụ na-aya alụ today kịta agbakọ akara ezieli ego. Ọ ndị Igbo na-eme ụmụnna mee ọgbọ mee inyom ụdị mee amụrụ n'ụlọ. Ama m ịghọta ife a na-ekwu. Ọ ndị Igbo na-agbakọ aka ọnụ hibe something ama nwee progress na ya move around all over the world. Nwere ebe ịbata today ị ga-afụ ndị Igbo ka hapụ ịfụ na fa nọkọrọ ọnụ enwe organization na-eme meeting na-akpa nkata ka esi wee help one another. Ọ ndị Igbo mana ọ ya mpụta obere ife mere abịa nwee nghọtafie because o nwere ihe n'ụwa mụ na gị na-abụ nụ ka hapụ ị na-enwe problem, mana enwe problem afọ ka anyị na-ataget that problem enwe ka a ratify ya the thing. Ọ bụrụ ịgbapụta na social media maọbụ ị na-ege ndị ọzọ ntị na-agba mụ na gị na-abụ because o nwere ike onye na etu a flavor nọ na ka esi nwee nwa kind of nghọtafie ọ na-afịọ na fa na ya fụrụ onwe anyị n'anya ma ndị bi na onye ọbụla na-eme vidio na ndị Yoruba ndị Igbo afụrụ onwe fa n'anya gị nwa isoro okwu ị na-ekwu sochi okwu. Do you understand what I'm saying? Mana ifo kịta na ndị Yoruba ọ fịọchara na befa onwere onye ifuru mere vidio wee gwa mụ na gị na-abụ na fa afụrụ onwe fa n'anya, mana onwe ka o si wee mee na be anyị ifu ndị ga-ebido ifeed from that your emotion because a na-agwa gị ife afọ ị chọrọ ịnụ na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Onye gwara gị ife a isozi na-akọ ụdị akụkọ afọ. Onwere tribe nọ in peace more than ndị Igbo na this country mụ na gị na-abụ. Forget ife anyị fọrọ a na-akọrọ gị. Gbago na Northern Nigeria ndị niile a na-egbu ọhụụ ụmụnne fa na-egbufa kee maka ndị Yoruba ị nọ na fa enwe problem mana ọbịakwa a na-aba anyị ọfịa anyị afụrụ onwe anyị n'anya and gị nwa bụ onye Igbo isorokwe na-akụ ya na-akwa ọfịa na kịta na ugwu na Yoruba. Nwere onye ifuru mere vidio na-agwa mụ na gị na-abụ na ndị Yoruba na-afụrụ onwe fa n'anya na fa na-bring themselves down. You know that such thing you know ya na ọfịa na ba anyị because fa ma na mụ na gị na-abụ emotional bi ịghọtago. Agwakwala gị ife ahịa atọghị ntị gị ụtọ ibido na-akụ gị asị onye Igbo ebu ị na-asọpọtụ na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Onye gwara gị ife ahụ? Ndị Igbo afụrụ onwe fa n'anya ma iruo na China ndị Igbo na-ehepụ onwe fa, iruo n'obodo ọbụla ndị Igbo nọ today ndị Igbo aheping one another. Anyị makwa na nwere ụmụnne anyị dị njọ the worse than bandit ịghọtago, mana anyị ma na ha pere mpe adịrọ many. So isozina na ndị a na-apụta asị na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Subscribe to that kind of rubbish.